Are you ready? Yes. Okay. Now translate 205 to Igbo language. Narị abụọ na ise. Narị abụọ na ise. What of 417? Narị anọ na iri asaa. No. Iri asaa. What is it? Kedu ife iri asaa bụ in English? 17. 17 is not iri asaa. 17 iri na asaa. Iri na asaa. So 417 will be what? Narị anọ na iri na asaa. Again? Narị anọ na iri na asaa. Eh? Narị anọ na iri na asaa. Again? Narị anọ na iri na asaa. Okay. Now, chair, what do you call it in Igbo language? Oche. Spell it in Igbo. O-Chi-A. O-Chi-A. Okay. Okay.